Matu isi nke asatọ. Ọtụtụ mmadụ soro Jizọs mgbe o si n'ugwu ahụ rịdata. Mgbe ha na-aga n'ụzọ, otu onye ekpenta bịakwutere ya, kpọọ isiala nye ya, rịọ ya sị, "Onyenwe m, ọ bụrụ na ị chọrọ, ị pụrụ ime ka m dị ọcha." O setịpụrụ aka ya metụ ya sị, "Achọrọ m ka ị dị ọcha, dịrịkwa ọcha." Ngwa ngwa ekpenta ahụ lara. Jizọs nyere nwoke ahụ iwu sị ya, "Hụ na ị gwaghị onye ọbụla, kama gaa gosi onye nchụàjà onwe gị, chụọkwa àjà onyinye dịka Mosis nyere n'iwu, ka ọ bụrụ ihe àmà nye ya." Mgbe ọ banyere na Kapanọm, otu onye ọchịagha bịakwutere ya rịọ ya ka o nyere ya aka. Ọ sịrị, "Onyenwe m, onye na-ejere m ozi dina n'ụlọ n'oké ihe mgbu, akụkụ ahụ ya kpọnwụkwara akpọnwụ." Jizọs sịrị ya, "Ọ bụ m bịa gwọọ ya?" Ma onye ọchịagha zara ya sị, "Onyenwe m, ekwesịghị ka ị bata n'okpuru ụlọ m. Naanị nọdụ n'ebe a kwuo okwu, ahụ ga-adịkwa onye na-ejere m ozi ike. N'ihi na mụ onwe m bụkwa onye nọ n'okpuru ikike ọchịchị, nwee ndị a nọ n'okpuru m. Ana m asị onye nke a gaa, ọ gaa, sịkwa onye nke ọzọ bịa, ọ bịa. Ana m asị ohu m mee nke a, o meekwa ya." Mgbe Jizọs nụrụ okwu a, o juru ya anya nke ukwuu. Ọ gwara igwe mmadụ ahụ so ya okwu sị, "N'ezie, ahụbeghị m okwukwe dị otu a ebe ọbụla, ọbụladị n'Izrel niile." N'ezie kwa, ọtụtụ ndị mmadụ ga-esite n'ọwụwa anyanwụ nakwa ọdịda anyanwụ bịa soro Ebraham na Aịzik na Jekọb nọkọọ n'oriri alaeze eluigwe. Ma ụmụ alaeze ahụ ka a ga-atụpụ n'ezi, n'ime ọchịchịrị, ebe ịkwa akwa na ịta ikikere ga-adị. Jizọs gwara ọchịagha ahụ okwu sị ya, "Laa, emeela gị dịka okwukwe gị siri dị." Ahụ dịrị onye ahụ na-ejere ya ozi mma n'otu awa ahụ. Mgbe Jizọs ruru n'ụlọ Pita, ọ chọpụtara na nne nwunye ya nwere ahụ ọkụ. O metụrụ ya aka, ahụ ọkụ ahụ hapụrụ ya. O biliri malite ijere ya ozi. N'oge uhuruchi ka ha kpọtara ya ọtụtụ ndị mmụọ ọjọọ na-esogbu. O ji okwu ọnụ chụpụ mmụọ ọjọọ ahụ niile, gwọọkwa ndị niile ahụ na-adịghị ike. Nke a bụ imezu amụma ahụ Aịzaya buru sị, "O bupụrụ nrịanrịa anyị niile, burukwa ọrịa anyị niile." Mgbe Jizọs hụrụ igwe mmadụ dị ukwuu ndị gbara ya gburugburu, o nyere ndị na-eso ụzọ ya iwu ka ha gafee n'ofe nke ọzọ. N'oge ahụ, otu onye n'etiti ndị na-ezi iwu bịakwutere ya sị, "Onye nkuzi, aga m eso gị gaa ebe ọbụla ị na-aga." Jizọs zara ya sị, "Nkịta ọhịa nwere ọnụ ebe ha na-edina, ụmụ nnụnụ nke igwe nwekwara akwụ, ma nwa nke mmadụ enweghị ebe obibi." Otu onye ọzọ n'ime ndị na-eso ụzọ ya sịrị ya, "Onyenwe anyị, aga m eso gị, kama ka m gaa buru ụzọ gaa lie nna m." Ma Jizọs zara ya sị, "Soro m ugbu a, hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ndị nwụrụ anwụ ibe ha." Mgbe ọ banyere n'ụgbọ, ndị na-eso ụzọ ya soro ya. N'otu ntabi anya, oké ifufe bidoro ife n'ọdọ mmiri ahụ, nke mere ka ebili mmiri na-ekpuchi ụgbọ ahụ. Ma ọ nọ na-arahụ ụra mgbe ihe ndị a na-eme. Ndị na-eso ụzọ ya jekwuru ya, kpọtee ya sị ya, "Onyenwe anyị, zọpụta anyị, lee ka anyị na-ala n'iyi." Ma ọ zaghachiri, "Unu ndị okwukwe nta, gịnị mere ụjọ ji na-atụ unu?" Mgbe ahụ o biliri baara ifufe ahụ na ebili mmiri ahụ mba. Ha niile dajụrụ, dere jii. O juru ndị na-eso ụzọ ya n'anya, mee ka ha jụọ ajụjụ sị, "Ọ bụ ụdị mmadụ dị aṅaa ka nwoke a bụ? Ọbụladị ifufe na ebili mmiri na-eme ihe o kwuru." Mgbe o rutere n'ofe nke ọzọ nke obodo Gadarịn, mmadụ abụọ ndị mmụọ ọjọọ si n'ebe a na-eli ozu zutere ya. Ha na-akpa ike nke ukwuu, na ọ dịkwaghị onye na-esite n'ụzọ ahụ agafe n'ihi ha. Ngwa ngwa ha tiri mkpu, bido na-ajụ ajụjụ sị, "Gịnị ka anyị na gị nwekọrọ, gị Ọkpara Chineke? Ị gaghị echekwa eche ka oge ruo tupu ibido ịta anyị ahụhụ?" Igwe ezi nọ n'akụkụ ebe ahụ na-akpa nri. Mmụọ ọjọọ ndị ahụ rịọrọ ya arịrịọ sị, "Ọ bụrụ na ị chụpụ anyị, biko hapụ anyị ka anyị banye n'ime ezi ndị a." O nyere ha iwu sị ha, "Ngwa gaanụ." Ha sitere n'ime mmadụ abụọ ahụ pụta,
banye n'ime igwe ezi ahụ. Otu mgbe ahụkwa, ezi ndị ahụ gbara ọsọ site na mkpụtapụ ala ọnụ mmiri ahụ dabanyechaa n'ime mmiri ahụ. Ha nwụkwara n'ime ya. Ndị na-elekọta igwe ezi ndị ahụ gbapụrụ gbaga n'ime obodo kọọrọ ha ihe niile mere, tinyere ihe mere ndị ahụ mmụọ ọjọọ na-esogbu. Ya mere ndị niile nọ n'obodo ahụ pụtara ịhụ Jizọs. Mgbe ha hụrụ ya, ha rịọrọ ya sị ya pụọra ha n'akụkụ obodo ha.